Why, Yoma? Because when you go, because I'm a brother, because Afambo Chimod, or Kedafage. Because you're audio motor, Biko. Biko, my Biko, when you open a deal of 400 more for her, come on at the carrot, or take one more to Baradi, and I'll be a Biko. Where would you go? Hey, Nebiko, when you were, or Biko, I will Amona Biko, or not. Hey, why, Yoma? Remember me far now, Biko, oh, my broke up on one, you may leave up on. Se cambia foi. Dele cambia. Bam. O bojere. Ala be na anya budo nuku moto. Onye dika onye ugwu ka o si na ya pụta. Etu echu esu Igbo onye go ma anwule. Ka mmanụ nwere onye na-achọ m. Mama so whatever. Mgbe bịa na na yo. Ego mmadụ. Thank you. Bibia na nke m weta m mmanya weta m ọjị. Ọ ya dịkwa gị mma. Ya gazie. Bega makakwa. Akwa Chukwu. Mgbe kọwara m onwe gị nka mara onye Igbo. Onye eze bụ olesi na-adị na be anyị. Ọ na-abụ enye okenye mmanya, onye echichi mmanya, a na-enwe ihe na-eji akpadie ka ọ ji wee nwee ike aka. Ka m were kwa obere ihe a nke ndị oyibo kpọrọ ndị Igbo kpọrọ ego, ndị oyibo kpọ ya money. Ka m were kwa ya wee mee ka anya bụ ọjị wee aka. Eze birikwa ahụ. No. Udo. Ibe melie bụ na ọ na-abịa arụ ibe mmadụ aghọ nke onye ọzọ. Ka nke abagode na-aba. Maka na ọ bụ na-etu dibịa bụ ọbụa mkpọrọgwụ n'aja ọbịa. Ọ ya adịghị mma. Nwa m na-alụ. Udo dị. Ngwa kọwalụ m onwe gị ka mmadụ iwe weta gị. Afọ m bụ Amobi, nwa Maazị Okorie. Esi m na Umomi village. Chelu. Okorie. Papa gị na-agba egbe? Nna m batara nta ọnụ ya. Okorie isi mmiri. Ya na ọ mụtaghị onye na-etu a. Ekele dịrị Chineke. Papa gị na-agba egbe rinne. Ị na-alụọ ụlọ si anyị jee na nke mọdụ isi na-abụ. Ọ ga-agwa gị ibe olu. Mụ na papa gị chụkọ nta wee gbagbuo anụ nwere isi na-abụ. A wee kpọba m mọdụ isi na-abụ. Kwere ala papa ga-amalụ. Nnọọ. Adị ma nwa m kịta ya ka ọgụlọ nwa gị ga-agwa m ibe weta gị be m maka na atụrụ m anya na ị na-abịa. Abatara m obodo a n'izu ụka gara aga. So m na-agbafe n'ọnụ ọma bụ n'ebe a wee fụ nwa agbọghọbịa marapụrụ ahụ. M wee jụba ese maka ya. Fa wee gwa m na ọ bụ nwa nwanne gị nwoke nke ị tọtara. M wee sị ka m bịa kpere ụlọ okwu. Ije m wee ije ọma. Ị jụtara afa ya bụ nwa agbọghọ? Afọ ya bụ Nnenna. Nnenna ma mma. Nnenna nwekwa ezigbo omume. Ọ nwa nwanne m nke nwụrụ anwụ Obi kwelu. Wow. Ya na
uche gị ka ọ bụ na ọ bụ na ebe ada na ọ ga-asọ gị ma ndị na ya ebili ọkwa ya ibe ime dị mma ebe onye tụrụrụ oge a na-abụrụ ụsa nnọọ Obi kwelu nna ya nwụrụ anwụ bụ mmụnwa tọrọ ya ngulube anyị a dị mma kama na amarọ m ibe ọ bụ ya na ebe na be Obi kwelu nwụrụ ọnwụ ike aka na-asị na amara ibe bụ Obi kwelu nwe nwoke ya ba akwụkwọ anyị ọbọzọ ibe anyị na-ekwu kịta bụ oge ekwekwe nọọ onye ma onye ọzọ ọ ga-elu tupu ebe a na-emenụ ya na etu ụbọchị si wee dị ọ ga-abịa ma arụ esi gị baa na be Obi kwelu maka na amarọ mma bụrụ ya ọnụ maba metere ya ebe alụsị maka na etu a ka o si adị wee na-asị na onye ọbụla jee ije nwaanyị na ọ ya asụ ya ka ọ bụrụ ije mmiri ka ọ daa bụ na ije nkụ ya na ma ama enube gị ebe ị ga-aba ịlụzie ọbụla ọkụ mmụọ nkwa nna ekweghị bụ ụmụ agbọghọ anyị nwere n'obodo akpụrụala na-epiogheli nne ọ bụ na ị gaghalị ya n'ọgba ihe abụba ịchọọ uvu onye obi gị nabata bịa gwa m maka ya ka mmalụ ebe anyị ga-eme mana ọ bụ ma nke Obi kwelu ọkwa na ụzọ dị mma gaa anyị ugboro na-abụ pụta ebe a bụ n'ezie gara ya Enugu
Mama, excuse me. Hey, why are you carrying this? It's too heavy. Hey. Hi, Mama. Look when you need budi here can anya rota. Only when again you got kabuya. Oh, Mom. Kemba nwa anyị lachiri n'ụlọ akwụkwọ. Nwa m onye na-enyere m aka. Ele na ihe m ga-eme. Otu aka m shebu ya nwa m. Mana mmiri a jiri ara ngo dị ukwuu. Legodo aka gị. Ndo o. Ama m na ọ na-afụ gị fụ ndo. Ele na ihe m ga-eme. Ele bụ ụlọ gị nọ ka m nyere gị aka bulara gị. Weba nwa. Ụzọ. Nwa m, mana mmiri m nwere ezuru m ma ga kute nke ntakịrị a. Mele ma m ga-eji ya sachapụ akwa ndị a n'ebe a. Ya. Ịma ihe mere? Aga m enyere gị aka saa akwa ndị a. Ama asara gị m sacha ya ma ga-agbatakwure gị mmiri ka ị nwee ike inwe mmiri ka ejikwa sie nri ma mee ihe ndị ọzọ. Mam, inwe ana nke ukwuu. Ịgbalịala. Biko. Mee ka ị bịa. Achọrọ m ka ị kwuo okwu. Achọrọ m imere gị ya. O si m n'obi. Biko. Nkutere gị mmiri sara gị akwa. Enweghị ihe ọwụ. Nwa m. Chineke bi n'eluigwe. Ya gọziere m gị. Amen. Chineke nna ahụ ka ema ka esi agọzi na akwụghachi ụgwọ ihe onye ọbụla mere. Asị m ya gọzie gị. Amen. Ọ ga-adịrị gị mma. Amen. Ọ bụ na mbata gị ga-abụrụ gị ngozi. Amen. Ihe ọbụla i tiri aka ọ ga-agaziri gị. Amen. Ewu gaghị akpọbi ụkwụ. Amen. Anya ndị iro agaghị ahụ gị. Amen. Otu isi na-enyere m aka nwa m, ụmụ gị ga-enyere gị aka. Amen. Ụmụ gị ga-enyere gị aka. Amen. Ya dịrị gị na mma. Amen. Otu ahụ m kwuru ya, Chineke nụrụ ya. Amen. N'aha Jizọs. Amen. Ya dịkwara gị na mma. Mama, ala mo. Asachala. Mama agala. Chineke gozie gị. Biko dịka m gwara gị, leziekwa onwe gị anya. Mara na ihe a mere gị n'aka, ọwụghị obere ihe. So nwe ihe ndị na-agaghị ekwe gị omume, gị zie mmadụ ha abịa kpọọ m. Aga m abịa mere gị ya biko nne. O? Nwa chere nwa m, biko were ihe a. Ama m na ihe obere ego. Were ya maka ihe ọma i mere m. Biko nwa m, achị m gị were ke jigide aka. Eleghị na-enyere m ego fọ. Ọmụnwa bụ onye kwesịrị inye gị ego. Ị na-akwụ m ụgwọ maka na m sarara gị akwa ọ maka m kutere mmiri. Gị chọ ka ị kwụọ m ụgwọ. Mma biko hapụ gawa mgbe ọdọ. Jide ị chọrọ ego a karịa nwa onwe m. Ngwa were ka were ka jide ka m dowere onwe m ka. Nwa m jide ha na-abụ. O si m n'obi. Ama o sikwanụ m n'obi. Ihe merele gị wụ n'obi m ka o si. Ka Chineke nwee ike ịgọzi m onye m ji mere gị ihe a mere gị. So biko nne dewe ego a. Lekwa anya gekwa ntị ihe m gwara gị mbụ. Ịchọ ụlọ enwere ihe ị ga-eme ị na-agaghị eme nwere onwe gị. Gị tinye mmadụ ha abịa kpọm.
aga m abịa mere gị ya biko. Nwa m ime na Daalụ nne. Ka m abịala. Chere. Chineke bi n'eluigwe gọziere m nwa okorobịa. Amen. Ọ ga-adịrị gị na mma. Amen. Ọ bụ na mbata ị ga-awụ ngozi. Amen. Ihe ọ bụla ị tiri aka ọ ga-agaziri gị. Amen. Chineke duo gị n'ụzọ ndụ gị niile. Amen. Ị gaghị akpọbi ụkwụ. Anya ndị iro agaghị ahụ gị. Amen. Ị ga-abụ ụba. Amen. Aka akụ na ụba ga-abụ nke gị. Amen. Ụwa ga-abịa too Chineke n'ihi gị. Amen. Ị hụrụ ọgbọ anyị ọgbọ ụnụ a ga-eji gị mara na Chineke dị mma. Amen. Ọ dịrịla gị na mma. Amen. Ihe ndị a ka m na-arịọ n'aha Chineke. Amen. Taa. Chineke agọziela gị. Ije ọma nwa. Gbado anya. Ije ọma. Ngwa o. Ezi anya. Chineke agọziela gị. Ya adịla gị mma. Oh, mama, nwa. Nne m. Hello, Therefor. Are m mma nwa m. Ị na-akpago olugbu? Anyị ji shie ofe egusi. I know. Ma, o nwere ihe ise ga-agwa m. O nwere isiokwu. Ngwa ma ije du edu ọwụ nke egusi. Bụ a ga-anọdụ. Adịkwa m peji. Obi nwa ekelela m Chineke kpa Chineke jiri kee gị n'ude kpuchiri kee gị gaa wuru onye ndị mmanụ ụkpụ ọnụ shahụ onye eje emeghe ọma ebe ọbụla ị gafere asha nnọọ mara mma na agafeela. Ekelere m Chineke n'ihi na ọwụhụ ụmụaka ibe gị niile mega ha ọma kpishi emeghe ọma. Ịnụ ihe m kwuru? Onye ọbụla mega ha ọma Chineke ahụ egozi ya. Mana o nwere ihe m chọrọ ịgwa gị nwa m. Ọkwa mma ahụ ị na-eme ihe ọma ahụ ga-echetakwa n'onwe gị. Echefukwala onwe gị. Ịhụ na kpeji n'ụlọ anyị shiri ri ugbula ka ọ dị ma hụ kpọrị mbụ. Ichehukwanụ shi oge arị mma ịchọ ihe ị ga-eme ma ya wurubidikwa ịzụ ahịa wuru ịchọ otu aka ọrụ rị mma mụọ ị ga-eji enye n'onwe gị aka nyekwa nne ezinụlọ gị aka nwa m. Ichehukwanụ shi ọ ga-ere mma. Nne m, echiche ga-amaka. Echiche nne na-echere nwa ya ka gụnwa na-echere m. Maka na onye ọbụla mụrụ nwa gba ya nkịtị na-enye ha ezi ndụmọdụ na-enye ha ezi ntụziaka nwa ha ala n'iyi. Ekelere m gị m ọ dị ukwuu, mana ọ sị ọ bara uru na m na-echere onwe m ebe Chineke na-echere m
cheta ihe egwu ị na-agụ mgbe ọbụla ma ị chọrọ ikpe ekpere oge mpa anyị dị ndụ. Ọ bara uru na m na-echegbu onwe m, chi m na-echere m, mama Chineke na-echere anyị. Ọ sị ihe ọbụla gbasara anyị ọ na-emetụ ya n'obi, eziokwu na ya agaghị agba nkịtị mkpagbu karịrị anyị abịakwute anyị. Ọ sị na ọ ga-ezitere anyị ndị enyemaka. Agbaka m mbọ ya bụrụ so ego nne, ọgaranya na-esi na chi. Ị nwere ike zụọ ahịa, mee nke mee nke ọzọ. Enwe ndị gụchara akwụkwọ gụọ mee masters, gaa ala bekee gụchaa lọta, but anyị na-adịka onye na-agụ ha akwụkwọ akara ha na-emega ọfụma. Ije ụwa si na akara aka. Ọ sị akara aka onye na-edu ya, oge Chukwu ruo ụkwa ada. Ama m na Chineke agaghị agharịpụ anyị. So echegbula onwe gị, uru ha na mgbe ahụ Chineke ji agọzi anyị, ihe niile ga-eme. Nne m, ihe niile banyere m na-emetụ Chukwu n'obi, echiche udo, ọganiru ka ọ na-echere m. Ọ gaghị ekwe ka echiche dị iro mezuo. Amara Chineke ọ bara ụba n'ebe m nọ. Ihe niile banyere m, ihe niile banyere m, echiche udo, ọganiru ka ọ na-echere m. Ọ gaghị ekwekwanụ ka echiche ndị iro mezuo kwanụ. Amara Chineke ọ bara ụba n'ebe m nọ. nne m ozuola. Nne na-atụgharị uche. Kedu ihe nwunye dakpuru gị? Bịagodu bịa nọrọ ọdụ. Bịa ka ha abụ onwe gị ọtọ nke. Kedu ihe ọ? Ịba ị gara ọhịa? Gịnị mere? Ịmụ ya ọkpa, ime ya oke. Gịnị ka chere ebe ọ na-akọ ebe a? Ala m mmiri nsọ m. Chineke a ga-abịa ebe Chineke ka ọkwanụ nene biko nwe ka ọnwụ nene ya. Feme ya mmiri nsọ ahụ, feme ya. Ọbara Jizọs mere ike ekwesị. Ọbara Jizọs. Chineke mere m nene ya. Chineke na-akpata mkpamkpa anyị isi ikpe o. Kechi pọpụrụ m afọ ya na-akpa ya paba ha. Kịta Adamu nwaanyị ọrịa mana biko na mere m ọjọọ bụ ije dị ebe ke. Jizọs ọbara Jizọs megide All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.